gòdì ìṣeré àwọn onítọ̀wọ́ oníbodè òdìlé àwọn onítọ̀wọ́ oníbodè òdìlé. ẹ̀yọ́ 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 bàbá níta wá tó fi góòdù ń ṣeré àwa onísanwó oníbodè òdìlé àwa onísanwó oníbodè òdìlé. ẹ̀yọ́ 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 bàbá níta wá tó ń fi góòdù ń ṣeré àwọn onísanwó oníbodè òdìlé àwọn onísanwó oníbodè òdìlé. ẹ̀yọ́ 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 bàbá níta wá tó fi góòdù ń ṣeré wọn onísanwó oníbodè òdìlé. ọmọ Igbo, you come here. Your heart is very heavy because you want to kill a man whose name is Nwoye. Àbí bẹ́ẹ̀ kọ́? Nwoye. Nwoye àbí whatever. Ìwọ ló mọ̀. But that's what you want to do. Yes. How did you know about it, ma? Ẹ̀yin àgbààgbà. You don't know that I eat and dine with the spirits. As long as you step your feet on this my shrine, you wash your face there, abi? Come in here. All you know, I know. Ẹ̀yin àgbààgbà. But as you dey here, all your problems are solved. You don't finish. Ó ti parí nìyẹn o. Àjẹtewétewé. Ẹ̀yin àgbààgbà. Ẹ̀yin lẹni mi ń ṣe o. Ohun tí a ní kì í ṣe ni mò ń ṣe o. Ẹni ń bá wọ ire á ríre o. Ẹni ń bá wọ òṣì á rí òṣì. Igi gọgọrọ má gún mi lójú o. Àtòkèrè láti ń wò ó. Ọmọ Igbo, the spirit has spoken. They told me to tell you that you will carry Posi lórí ẹ on your head. Posi is this thing. Wetin you dey kill am? Coffin abi na casket? You will carry it on your head. In your village. Walk round all the places and in the marketplace. As you dey carry the Posi dey go round the village, na so you go dey dance. As you dey go round, na so the man go die. You hear? Everybody will see you. As you dey dance dey go, the spirits from here, they have already reached your place. They wait for you. Mama, please don't be offended. What will people say if they see me carrying caskets around the village? People would begin to talk. They will point accusing fingers on me. It's not normal. Nothing wey person do for this world wey people no go talk. People go talk. But I wan ask you one question. Is it to carry the Posi and the man die you want, or to listen to what people will talk and you lose to marry the woman? To carry the casket, let the man die. I will carry it. The spirits have already gone to your place. They wait for you now. They will lead you, direct you, and you go succeed if you get the power to carry it. Go. Na him be the best thing. But before you go, ẹ̀yin àgbààgbà ṣe bí ẹ̀yin lẹ sọ̀rọ̀ yìí. The spirit say you should bring kola, bring white goat, bring adìẹ, cock, abi fowl, chicken that they call am. Whatever you call it, I don't understand your language.
You will bring all these things to the shrine, and before you go, you do it so that the spirit will be happy to do wetin he want to do for you. Ó parí nìyẹn o. All right, ma. Let me just rush out and get those things. I will come back immediately. Quick o. Mo ti ṣe tèmi. Yes. Ẹyọ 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 bàbá níta wá tó fi gold ṣeré, àwa ò ní sanwó oníbodè òdìlé. Bàbá mi ta wá tó fi gold ṣeré, àwa mi sanwó oníbodè òdìlé, àwa ò ní sanwó oníbodè òdìlé. Makọrọ gị akụkọ ije mụ na lọvụ igebe ntị makọrọ gị nwanne m n'ije lọvụ mo ije lọvụ mara mma o ije lọvụ amaka o onye lụrụ nwanyị o ya biko jụkwa na ajụjụ maka na ihe niile na-eke bambam n'anya na-abụghị ọlaedo ka ị mara o onye lụtara nwanyị mara mma ya kelenu Chukwu o nwanyị bụ ahịa ngwugwu ihe onye tọhetere ya bụrụ dọrọ n'ụwa o nwanyị mara obi dị ya ha si o ji ọgwụ jide ndidi ka eji alụ nwanyị onye ndidi aya nwe mmeri aha nwanne m ije lọvụ kacha mma ije lọvụ amaka o ije lọvụ mara mma ije lọvụ amaka o lọvụ gị mere m ihe lọvụ gị nyụrụ m anya o nwanyị bụ ahịa ngwugwu ihe onye tọhetere ya n'ụwa o ihe niile na-eke bambam n'anya ha bụghị ọlaedo ka ị mara o
Thank God. Him na chọ n'oken ka m hụrụ nke ala. Ogwu him si ka m agwa gị now. Otego m chọrọ ị na-ajị ma onwe ihe men. Onwe ihe na-eme forbidden. Onwe ihe na-eme forbidden before. Chere ka m gwa gị now. Eji m Chineke ebi n'eluigwe na-ayọ gị. Ị hụrụ frịfrị agịla ma madam na-agbara. Ana m anụ mgbe ọkpọ kọl gị na-asị no. Ya kpọọ kọl gị na-asị no. Achọrọ m ịgwa gị that ya no should continue to be no all the way. Anwakwụla agwa n'onwe emekata wụrụ yes. Ị na-anị m na-agwa gị ihe. Owude mmadụ tacha ahụhụ. Ya kwa aka tere ọkụkọ akị. Agịrị m anọrọ n'ụlọ na-ele from nowhere n'ebịa pụrụ ihe na ọwụdị gị onwe. That ya no should continue to be no. Mba nga every time ọkpọgụ na phone mba. Ihe m na-agwa gị ihe agwụkwe m chance ịgwa gị again. Ị na ihe m na-agwa gị ihe now. Ọkwa mgbada ka m da-agwa okwu a. Ana m eche ka ịgbọcha. Ịgbọchago. You are a fool. Maka Chineke, you are a grown fool. The bigger fool I have ever set my eyes on this earth. Hello. So, ị nwere the gut. Dimkpo ma ha legodo tere. Dimkpo ma ha ka gị kpọnwe gị full grown man. You're a full-grown idiot, a full-grown buffoon, a full-grown imbecile. I'm talking to your grandmother. I'm talking to your grandfather. I am talking to a deity like you were a deity. You're not a human being. That you deserve to be thrown into the lake of fire. So deep back again, he could show news about is him warning. Get a town on your zero. Which are I'm we buhoga wine shimpen a motor. Your basran. Sagwana, I don't know really have a con. If somebody maybe peradventure, government to be an opponent, one will tend the sassy bata. One will tell you the guy live where more guy interview and I jogging. What is your duty? He got so I'm a driver to a widow. Yow driver wine shimpe. Fia nemono back on one. Give me a buhoga wine idea when I want a motor. And your mind is maybe she will fall for you. I won't be handed goods out there on the north. But so they got pushing nose. Now I can work. Let today be the first and the last. Any day you got one pushing nose or talk for this nonsense. Makachine came to Rajo to Sophia Ganya. Are you stupid? Okay. And I'll go be craggy. I'll am Nugebe and Babu. Kachara. Makachukum Motegi. I'm a zog mini. No guy, him to the wago. I bet me young Biko. Or just to tell you. Let that you know. Bropa no every time. And I then. Mokembiko gaga statushi. Eli hustle gasta. Eli hogwaguba gasta istria pad. Mo pampas. Mo wujon. Go and buy it for agachwagono. Singly who gagas or tissue. Okay. Gagas stria here before no get in. So bad. No problem. Get out of my sight. Anyway, I don't blame you. I don't blame you. I'm like him brother. Give one kure. Makachuku I'm able to hear nonsense. I'm good rubbish here. Man, don't bring for what? Rubbish. Try quiet. Which kind of the next time you got home to come to turn that fire. I got my tapanogi. What about? Thereabout. Who do got out? I'll give you. Eh? Who do got out? I'll give you. Yes, I said, I'm on a nigga corner ceremony. What's the giveaway? I'm on a nigga, I'm on a noon in a cook. Nobody should talk to me. You guys should stay away from me. What you can do, okay? I just ask you a question now. And that is I heard him Nasagi. The same question you asked me, that is the same question I'm answering you. All your ancestors, all Nenegi, all woman, all your whole village come not. Excuse me, are we not friends? What you can do here? Good on your friends. Good on your friends. Do I look like your friend? Look at the cool cow. So now you talk to men. Therefor. How I talk to people? Who? Men's. Where are they? Where are the men? Who are boss? Who know men's? If I don't know, I'm about you know what man. You people are goats, animal. So because you managed to get small mustache, and you want to stand and talk to me, the next time when you got question, do you have any question? Turn that up on our boss. What?
Robonwa. Roro. Na wow. Na ako gina ewusi n'obodo. Ebe na emesi na. Na mmegin. Ebe akpata ozu agagharị na ebe niile. Igwazi ezigbo oyi gị nwoke. Na ị na-emezi biznes akpata ozu. Ọ dị mma. Onye ka ijiri bịa. No, ihe ji kpọpụta m ebe ugbo ka ị bịa gwa m na nna ebu akpata ozu. Kedu na-emedu nọ na village asef? Why can't people mind their own business? Ọ ihe ụlọ mmadụ mere ha na-ekwu ihe ọbụla kpọtọtọtọtọtọtọ ndị osisi nọ n'anya ha na-achọ iwepụ osisi onye ọzọ n'anya. Akpata ozu mba ebumozu ha. Ọwozu ke ha ka mbụ. Why must they talk? Because ọ sị nwere ahịa ọzọ na-akọkọrọ ọ na-akọrọ na mba akpata ozu. So ihe na-achọ ịgwa nkịta ọ dịrị enough iji maka ya wee bịafụ gị. Kpakpala chem na ị na-ekozi eko ka a si ekwu maka gị. Nsịrị ka m bịafụ n'ezigbo ọyị nwoke. Ajọ ibe. Na m nụrụ ifezi ka m bịagwa ezigbo ọyị nwoke maka na chem na ala na-agbazi. Ara gbapịa gị anya. Akịrị tagbuole m gị. Ọgwụ maka ara na-agba. Nwatakịrị ọbụla sị na nne ya na nna ya agaghị ehi ụra. Ụra agaghị aga nwatakịrị ahụ n'anya. Nwoye sị na mụ agaghị ehi ụra. M agaghị aṅụrụ mmiri tọgbọrọ iko n'obodo a. Nwa mgbe nta a na-ebu ozu. Robert. Ololololololo. Robert. Nye amaka di onye ọzọ ka ije emele ibe. Robert. I should have known. Robert, ịgba wicked. Ihe enyenwu m poison. Obi adịrọghị mma. Tata ka ị ka mata. Taa ka ị mata na m gbara wicked. My son name ka m gwa gịzi ezigbo aha nna mpampa m wickedness. Ọ bụrụ na ị mara ya gaa amara ya kịta. Ọ sị na m agaghị ehi ụra. He can never sleep. Nwaanyị Samaritan belongs to me. Ihe nwa ya na-emeri ya n'ahụ ya na-erugharị ka ikpuru ya na ya na-abụ mgbe ọla ya tapaghị ya n'ahụ. I am not happy about it and it's high time he go and rest for me to possess my possession. Kwa promise land ahụ abanyechana m ya tijara. Kọọ ihe ọzọ. Akpata ozu ka m bụ ya dị n'otu a. Ma fụzie mgbe m bụrụ ozu nwa orie kparịa n'obodo a. Ma ọ sị akpọ ya nwa orie o, ma ọnwa ịkpa o, ma ọnwa nkwọ o, ma ọnwa afọ. Ọ sị ya bụrụ nwa eke, otu ka m ga-apali ozu elu. Parịa ya n'obodo a ọ na-ahụ ya. Then ma makpuruzie n'ime nwaanyị Samaritan. Final decision gị maka ọchọ mma. Ọchọ gịnị? Achọtakwa ha gị n'ala ili. Achọkwa gị na grave m na-akọ ihe dị m mkpa gị na-akọrọ m akụkọ nwaanyị isi mkpe. Gafukwe. I will not blame you. Ịkpọpụtara m na bunk gị here. Kpọpụta m here just to come and query me as my fellow. Ọ naanị gị maka ịta gị. Okay. Hey, Imo! Open it! Get it! Open it, Mia! Yay! Ewo! Onye no so bia! Bia de! Kediho! Efuomo! Onye no so! Mami batalu. Ewe. O fi akowa adi biko ni. Ọ gịnị mere? Hey! Gịnị mere ụwa? Hey! Kwuo n'okwu na gịnị mere? Ọ he mere? Nwaanyị Samaritan. Gịnị mere? Nwaanyị Samaritan dị ya nwụọna. Hey! Praise the Lord! Eso? Hey! Jesus! Di madame. Mache, ihe kwuru ịdịsọ ihe na-ekwu.
Osogo ebe niile mana ihu mana azụ n'ebe. Hey! Ị ga-ekwe niile onye osogo ebe ahụ. Nwoya. Hey! Di madam go. Hey! Nwoya ọrịa ha dị. Ma. Gbasịkwa ụzọ ebe a gbachi. Enye ọjọọ gị na agara m ebe di madam m nwụrụ. Di madam. Hey! Nwoye. Akwado m aka. Hey! Di madam m nwụrụ. Hey! Mama na gị baka onye ya nwụrụ akwa. Madam n'ebe akwụ onye ga-anọsi na ya. Ejilebo. How di madam mo. Happy birthday di madam. Di madam man. Madam madala. Madam awolo ni simpe. Wala ma yi simpe. Madam wala ma yi simpe. Onya bola wa ka kadi. Abala madam ma kadi. Wa ile shoto. O siende mona neri. Onye ga-esi nwaanyị isi mbe onye ga-akọrọgọ nwaanyị ntakịrị nwa obere lụrụ di ụnyaahụ onye ememere obere lụrụ di enjoy agbụrụ onye gburu oye Madam Mundo ebe ụlọ di nwaanyị isi mba agala di nwaanyị isi mbo Mundo ebe ụlọ anwụ bele na ma nwụọ anwụ kwari bele ma nwụọ
onye mere ihe ya bụrụ n'abalị nọgide teta ihe m kwukwere onye mere ihe chai ndị mmụọ ga-abịara holidays otu isi kwere kwa otu m siri kwuo moto ga-egbuchi onye mere ihe n'ụzọ nje aba ọ bụ otu i kwuru ka m si kwere kwu kebo onye mere ihe ara ahụgide teta tọnda ga-afaghị ya ndị mmụọ ga-afọrọ ya ndị mmụọ ga-afọrọ ya edunwoye na-adị ekwuli ụka Jizọs edunwoye na-adị ekwuli ụka onye rụrụ ala nụ onye rụrụ ala nụ onye rụrụ ala nụ onye rụrụ ala nụ ka ọ dịwagodiri Chineke ka ọ dịwara Chukwu ka ọ dịwara Chukwu gawa emekwula oke akwa ma ị garuo jikwa nwayọọ na-enwedu breki kwọrịa kwa ozugo onye mere ihe ndị mmụọ ga-abịara ahụ dị ka ị gajekwa ihe ma elokwule ọnwụ gburu nwoye wee gbukwa ego ọnwụgo onye mere ihe ma ndị mmụọ ga-abịara holidays onye mere ihe ma ọ gụdarịrị ya na mma ya lakpuru etetekwuru asị gị kwuo ụmụachi ibe gị ga ngwa abịara akwala gị pụta nga ekwu kpukwe n'ime ili ngwa a ga-elie eche m ọsọ ọda nwa anwụ onye si na nwatakịrị si na nne ya gide ehi ụra ya na onwe ya can never sleep. You said I will not sleep. Enwedi ka ụra aga m n'anya ụra enwechi ike ga-aga n'anya. Who laugh last? Ọkwa m wachigazi last na. Pụọra m n'ụzọ gị eje gị na-asọfarị m na-aga hụ gị from native doctor to native doctor. Enwedi ụdị dibịa m na-agafọdụ n'ụwa gị isi anwụ isi eze shi anwụ enwebekwe. Stupid man, go and rest in peace. Ọ mụ na nwaanyị is America. Ọ mụ na ya nye m ga na-agụghị ugbu a nwaanyị Samaria nye m mmiri nwaanyị Samaria nye m ihe gị ka m bie nwaanyị Samaria nye m ihe gị nwaanyị Samaria nye m ihe gị ka m bie Chineke iwe onye ọrụ ekpe ọma m na ị na-aza ekpere ndị ọma azakwafe ndị ọjọọ ekpere na ụdị ndị ọma gị ịza help you for removing obstacles from my way nye m ga-awụ awụ ndapado nwaanyị Samaria. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God